Hello, Bishop. Yamboge Bianga. Yamboge Bianga. Mba. Ebelangambo. Na comment section man. They make interview before this year. I have a packet of proof phone. Get the phone close to your mouth. Can now no hine. Did he answer? Utahi. Weapon background Bluetooth. Can I him? Weapon that background Bluetooth by Noya. Okay, I'm Boge Bianca. Okay, man, you will America gave an in Wakukondos, my Facebook, my Italy, every other books. Okay, man, Bishop, I'm Ngani room a wagon interview. go on. Aya, Lanya. But he equally whom I gidina, eh? The way for Nana, Lanya ish. I told that author from you. Iman Abraham need this serious. Listen, I told author from you here. But he equally whom I giddy. The way for Nana, like a billion motor calaramazo. Okay, Bishop. Let me just camera. I'm getting. Hey, the way you be I won't get tabata. The way I won't get attack you, I can now hug off my. The way for now of my. Bishop, let me just say food. Yawanya Gidiara the dege. The way for Nebenga hung off my girl with the way I won't get tam. It's a bad come to see you. As long as I know what else, and when I have a mission, a could get haiti. I'm looking Gabu, Ibrahim immediately get on one second with a meek. I'm going to get a gown, Otele. Mba, Bishop. Do. Did they get in and I guess I will, Madam Mary? I have cross-threat. Wapaka Hunuku. Watahunde POS, Pianga, FRM. Don't play with me here. I will bring you down and I'll block you. And I'm not joking with you here. Lasso. They bought the knock and the onion the vigilante taga. Turn on. As I get turn off my get cross-threat, get wherever fast a peram. Turn off my get cross-threat, get wherever fast a peram. The one in front to wherever fast a peram. Yeah. A lay hedge clock and the vigilante in danger. Eh? Otele, you could not telepon passion and then Chief Wagaraga. A lay. Well, Pacana Trasa get like a bag of Keto Trasagaka. And I know Shenga, came again when cook will be a band. Yes, rest that in up one bingo. Mpaga watch night. Ele he can get ye onion and then the vigilante taga. Sabbath, watchman. He won your Sabbath. Then he can have a yebe grota. Eh? I'll tell you free at Bishop. He can get ye cop on Mona Nage and Umri. Yada begumrota. That were a phone.
The way for Lore be here, they can now who got off man. Lore be here, they can now who got off man. Why I get your Gwaga? Bishop, let the salami of Fuma. Let the salami of Fuma. Ask in the phone, and I can now who got off man. Okay. You want your bed? Huh? Onimo. What I can prove phone get the phone out of man. Okay. What I can prove phone again? Okay. You want your bed? I'm Onimo State. Nana man no hini. I will bring you down here. I'm Onimo State, Bishop. Kambanime. Bishop, I'm Onimo State. Eba here not very, very dark. Listen, if you are not ready, I bring you down. Don't stress me here. Don't come here to stress me. Enough for you. Very, very in here. Let me ever now. No, you want your bell? I'm Onimo State. Ebe Nimo. I'm Onimo. Ebe I'm Onimo Ugiri. Ebe ni beme. Ugiri. Kuku ge bagomere n'elu yala yebe ka ihe nywanshi. De gera de vigilante una atala mbo. Mba. One reason ọ ga-eji ewo elu ọdị taa echi gesi na ị na-agbapụta na dị. One reason now, I said, baby, the man are coming here. Ọ gwala ihe ga-eji apụta na dị. Ụmụnne gị ọ dị ole? I is 5. Mmaga na mpaga ha dị ndụ. Ị dị afọ ole? Adam 25. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Gịnị ka ị na-arụ? M na-ada akwa. Akwa ụmụ nwoke ka akwa ụmụ nwaanyị? Sọsọ ụmụ nwaanyị. Ị je eyi pant? Mba. Ebere gị ugwu? Iyi. Ebere gị ugwu? Otele achapụrụ ihe ụtọ dị ya n'ime. Ị prefer nwoke na-ata gị na-enye gị ego ka nwoke na-ata gị hapụ inye gị ego? Bishop. Ị prefer nwoke na-ata gị na-enye gị ego ka nwoke na-ata gị hapụ inye gị ego? Bishop. Ọ enyi m nwoke ka ọ just nọ enyi. Ma enyi gị nwoke ma enyi? Mba, abụ na enyi m nwoke mba. Okay, gị nweta enyi nwoke na ọ na-ata gị ya hapụ inye gị ego ga complain ị ga-ewe ga-asị ya is over. Mba. As far as now you lead to something serious, so bad there. Ime when you jama money lead to something serious. Chileka abago konya arụ ala. Ajwange, yes, listen to me. Don't come here to pretend and joke with me here. Mba. I prefer nwoke na-ata gị ga-enye gị ego ma ọ wee enyi ma ọ wee enyi. So for ọtịta dọ dị ya. I prefer ya. A na-ata gị na-enye gị ego. Otele a na-ata na-akwụ ụgwọ by onye highway level. Ị nwere ihe ụmụ nwaanyị eji eme onwe ha n'otele? Mba, enwe m ya. Nkịta ọ taala gị mbọ? Mba. Ị nọrọla otu a ga-eme mistake hụ nwoke nke ọ nyụọ mamịrị ya bụrụ na ihe evu ivu ga-etie mkpu.
But the team mkpu si no lefe anya. Ele ihe kwukwere n'ime obi gị. Na m nke bụkwara ibu. Amonka bụrụ ibu. Enwere onye ji aṅụ goof na family gị ma ọ bụ loud? Mba. Ịpụ n'ụlọ gị ele mgbe ị na-eji abata? 10 o'clock. 10 abalị, ime abalị ka ị na-eji abata n'ụlọ gị? M gaa ọrụ ọ bụ na emechi m n'oge 10 o'clock ka m na-abata. But ọ bụ na emechi m n'oge ebe 6 ka m na-eji na-abata. Kedu isi na-anọnyere anyị? Anọ m Lagos. Onwere onye apara ịnọ na family nne gị na nna gị? Mba, onye aṅụrụma kwanụ? Mba. Agbara gị na bọtụ? Mba, onye gbara m na bọtụ. Iji eri ọrụ na nrọ? Mba. Ihe ọgbanje emele gị ihe ọgbanje mbụ na be dibịa? Emele m ya. Emere gị ihe ọgbanje na be dibịa? Onye mere gị? Mpa nnukwu m onye dibịa, kpọta ọ nwụọla. Ọ mbụ ọkala dị ndụ ka a mere m ya. Okay, ka ihe asị mege ga-eji mee gị ya? Asị na achọ ewepụga ihe uchu. Uchu. Gịnị? Uchu, Bishop. Okay. Now, what I'm asking you now, the very, very important in every man natural wine, or the very important. There are a lot of children today. Now, I first, only can meet and we can meet here. Then, nobody knows the outcome. One time. Or will be based on him. But to tamper no good meregi, Manapan here will name your problem, settle all that problem. No call abatran even doge, need ready aware. All will believe ya, no, or yotra, ya proceed, more will believe ya happen. That is the simple truth, that is the need of all these things. When I got him now, Bagana. Ijezohi. Mba. Iwu onye akpịrị? Mba, bụ m onye akpịrị. Ihe nwere ọ na-ezu gị? Ije boro wig? Mba. Ije boro nika ma shoe? Ụmụ nwoke ole trala gị? Nwoke 3. A na-ata gị n'anyụ? N'anyụ. Ele ụdị mkpu ị na-eti? Bishop, anyị meti m ga-ejosi na ojiche nwoke m ga-ejosi jichie ofuma ti m nyocha. Genotype gị? Opposite. Blood group gị? Opposite. Okay. Bụrụ n'obi na ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. M gaa n'iru. Nsogbu adịrọ. Kpọọ nọmba gị. 070 39 42 0293. Congratulations. Take notes. Ihe niile nọ n'ụwa wisdom. Onwe mebe chi ya ga-esi azọpụta ya. All my life, I'm a living testimony. No family member, no uncle, no brother, not even mother, apart from my father. Apart from my father, may his soul rest in peace, have ever blessed me with 10,000, 20,000 until I came to the internet space. I now started getting help and love from friends, from well-wishers. That is how my breakthrough started. Are you hearing what I'm saying now? Hey, Bishop. Now, nobody knows where his own destiny anchors. So I'm telling you the truth of what life is all about. So for those of you who don't know now, you are taking this program for granted. I'm sorry for you. So Madopoge, don't just go and visit somebody. Bruno, be that now you have to use your wisdom and know who you are answering. Because the mago onye won tomato, onye na charato. Onye wala this serious no bega follow. Direct the person to your father and mother's compound.
Do you hear me? Yes, sir. Ekwekwele maka ihe ego ge gbara agama enyele gị 1 million nye gị 2 million ikpo eghere ego oge. Sorry. Good evening. Eish, oh yeah, good evening. You put that black Yiddish. You put bossas a hanger Yiddish. Good evening. You put that bossas Yiddish now. I say you put that bossas now. Okay. Branga, good evening. Get bossas a black Yiddish. Bianga, biagwam, good evening. No, it's that nice. Sorry. I want you bokewo. Ihe je uchishi. Oh, bossa, so ha je uchishi. We want you, but Chile Kamago, you bossas, uchishi, give me one so bossas. We want you, but I'm on Igbo. okay, man, how will I make back up and you have to call doom? You got any room away interview? Yes, sir. I had the phone now, like a big amount of Laramazo. Am I here well as a cross? There is a bacarate, Rogana Shaolin Temple. Eh? He cross up at Rogana Shaolin Temple. No, like this guy, no, can we Bruce Lee, Gamma, Towel, and then Bruce Lee, and then Rogana Shaolin Bianca. And Rogana Shaolin Temple, Abraham, back cross Garamonco, a position, Rako, Ebre Bacarat. Mpaga master and Kung Fu. Wow. Okay, come to Kampaga, master and Kung Fu. No, sir. Tage Bianca Biam, Remark, and the Kung Fu, Bianca cross Gramonco. Tono answer there. Okogana no straight, Chileka Bagoko. Why Lulu will yelu? Unwele go to OTB Kebegru, OTB Kebegru Kahuni Wenike. Otele, my bingo. Koro started a Wokoganala. I'm a Tatalam statue soon. Ono Buna Bagubo to Oko. So that all talk Bugano Nelu. Abune Jagoriane. Delilah be on it. Ibela. Oh yeah, whatever fast bia. Whatever fast bia Chileka Bagoko. And you have cross threat in your hunger. Cross threat in your hona cameranga. Elehi Kegoto. Biamonia Kung Fu. Elehi Kegoto, Muike Fotano. Ikegoto came up with a Muike for Tapo. Unyarala. Otilani Kodo before you go see. I will phone you. Where phone you? Where phone you? Where are the phone again? In a Tromunga. Remove that natural Mampago woman. You should not forgive a Bugram Hamet. The letters and I hear Wogan. I would get no time. Not like this. I am not like this. Not like this. We banner. Not like this. We banner. You will go to Ike Goshi. Give us a gamer pump nihu. You go smell them barbecue. You go smell them barbecue. Chileka Baroko. The waka go tie. The waka go tie. And when he me phone, telling me the waka go tie. My job. Ranga where Bombori she them. Where Bombori shape or alone where the Bia she them.
La no na Garden of Eden. Ijila apple bia. That is my apple her. Ma hiji dewe camera fa. Iji my apple. Noro tang. Monye kung fu. Aha ga. Udodiri. Aha ga ogene gene kushoku ike. Udodiri. Udodiri mo nya. Mimi. Ide afole. 32. Ide 32. Gene ketaga no ya. Oya, bring it out. Bring it out. Popota that in. Popota that in. Popota es. Weraka uria. Nyaya nishi. Nyaya nishi. Nyaya nishi. Rangata gram chingom. Rangata gram chingom. Ebe kisha no hirai. UK. No UK. Ebe na UK. Manchester. Kile keno. Support worker. Kushoku ike mani hikwe. Aya, were phone na jide naka. Were phone na jide naka. Hey. Say no again. I'm a support worker. Omo lekiji. None. Retired. Okay, ji nwa. Mba. Afọ leke no na UK. 2 years. Nwoke chọrọ nwoke ga-enye gị akwụkwọ ka nwoke ga-akpọfe ga-eme gị na ya lọbiri n'udo. Lọbiri n'udo. Enya kwụsị okwu ike onye aghụghọ urele olu nwayọ. Wee kwụsị okwu ike anya mara lọ dị mmadụ. Kwụsị okwu ike. Okay. Te wolu ga ahụ straight. Ọwụ nga ka ebere ime romance. Ọwụ nga ị na-agharịwala. Ifula snake in the monkey shadow gị bịa. Iji anata nwoke. Ị na-ele one corner. Atụmana ga ajụta ị na-agharị mala. Onye snake in the monkey shadow. I werele kung fu n'oge na ọbara afụtawara m nga. Ị ma nri eshi? Ọfụma. Enwere onye egbe eluigwe gbagburu na family gị? Mba. Ụmụnne gị ọ dị ole? 5. Iji anya oke mamịrị. Mba. Nne na-emepe ọnụ na-ekwu okwu. No sir. No sir. Village gị ọwụ ebe? Imo State. Ebe n'Imo? Obo local government. Ebe? Obo local government. Ebe na Obowo? Moyacha. Nwoke ọ gbaala gị akantị mbụ? Mba. Mma gị na mpa gị ọ dị ndụ? Yes sir. Enwere nke ara agbaga? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Ụmụ nwoke 5 ka ị chere kemgbe. Enwere ndị ka ịma nọọsụ ọ na UK ka atara gị 5 aka ọ bụ na Nigeria? Ahụba m na UK, Nigeria. Nigeria ka 5 ọ tara gị? Yes. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'Otele? Davido? Mba. Emele nwaanyị na nwaanyị mbụ? Mbakwa. Ọkwa ịma na ihe m na-eme ebe a ka abalị ihu ụwa niile ọwụkwa ebe gị si m delete m gaa n'iru. Gaa n'iru. Ataba gị ji anyụ? Ị ga-enye elu ụdị mkpu ị na-eti?
ha wo honey nke hono ga ka wo ele ki mele. Ota ka shete ko mamba. Genotype of AS. blood group again. Positive. Be honest to me, this serious for a husband. Okay, just be here. Okay, be honest. I want to Each roti. I don't have a phone number here now because I never like to put the number. That's my man, I reach out to you. So because your number will be posted on YouTube. Listen, your number will be posted on YouTube. That is all. So that is it. With your own interview. But any other place you will not see your number. So if you are serious, fine. What if I send it to your DM? Maybe I can make transfer if that is a problem to you. But you want to charge much instead of send it to public. Enya po number go nya bia gi were your wisdom to calculate but now this serious more na this serious itole 32 awo maka boy your number madam onye kpo ge mo oguge he chore no ge block o ya shike na you need to get na mad hebe me wesere para boy your number o ge ga wa mebuto gi Because can send them again at DM. Go on. Send la mo call your WhatsApp number. Don't send for me. We borrow gi we send them more. I can't remember that time maybe I now reply multiple people in chat because this number now is not just in the UK, both in the number back home, other people will be chatting me, which I wouldn't want. That's the problem. All right, no problem. Save Johnny. Take care. Bishop, good afternoon. Hey, Araba Sile. Oh yeah, where phone out when I give you to get lazo. Don't come here, give us some time. The way phone out I give you to get lazo. Bob Mali. Rangabia, Bishop, good afternoon. Araba Sile, let me shine on your eye. Hey, I know, so Gina Gakonya, then Nako don't on Anambra Toga. Give you a Gabia Lagrama Sabian front. This is Anambra State, give you a Lagaza Bian front. It's under that go to it. Shanambra. Mishata Tokugaho. Mishata Tokugaho. Humum breaker, Luta Hodea. Prangabia comes Anambra State, Biagadana Yarane. Yes, Lanya, hey, one Nama Mokremba we should bully before. Lanya, no out, you don't hear me put here. Or what I am on it. Kotakeade. Shanambra State and I. What I can they conduct on Anambra Bianga Biagum, Shanambra State and I. They are front to small. Enya, ish, the Wakagan stretch. It doesn't get it doesn't get this boy, what to Akaganala. Bam, then hasn't get now. Kushoki Kese? As but them hasn't get now. Is Brunon Keto because I hold a horror to Willa. But I got big one say is asking me Slata Tokuga, Wabingo, Slata Tokuga. Meshlata Tokuga. I got me ishi. Epa Fulano Brenner. I can't equate not to Tunga. I can't equate the Wotunga. Can't equate the Wotunga. We won't go. You change the Nabam Bonala village mega dreadlock. Wahunde Papa. Prangapia from Sijason Kata before. Get your force, Equa Hojaman Shefa, the Biangabia, that Dakuba Manano. Go take at Akebe, Akaganazano straight. The good teaching like I got no tacoyam optoms. I will go only if Gamon tried out to take a strategic. I care about it. I said, put Akagahuma on your Raswana.
Ebere Jim, so I can hang. Damn you. Opu neja edis figure shape. I can't hang. Look at it. And they like on your push get truck. Look what taka get the wheelbarrow push on your paga wheelbarrow. On your reary. Humum breaker. Brangaka hanga. Kwa horot while I bianga. That will a phone okay. That will a phone get this for you. Get on him and get head on it. Shababi will be born Pataga to my Onyara. A church you have been put together, don't come here to play with me here. But Pacana Tigaho, dear. A therefore, Adam 31. It is that one. A lube wine, you move one. You move one, Gana Gara Parayon. Quack on your wheelbarrow. The good taka is Buji. The good in a croton and the good takagino. Koye pushing a truck if we give on your rear. That one, a lube wine, a move one. Ish, who get that touch here, me put to give what I have my bingo. Turn on to you. Turn on the other side. Turn on the other side. I can't turn now. I say, turn off, man. About this, I turn on. And you give me a homo, or want to. Turn on, see you like a bag or can I make out? I make a wine. I'm turning now. Sorry, What put to try? You join Yencha. The quotas you change in our book and Chani Mabal. Aha, I found book canceling. cancel on ya. Chigozie. You want your band? I'm more that. A benny dato. Apollo. A benabro. About autonomous community. Ushokwike, onye ọ na-ikputu, Ushokwike, lekwenga igbirigbo ọnụ, lekwenga lips ọnụ gị ha, Ushokwike, ọrụkọ dịka ndị ọtọ nwaanyị, ọhala like this, Ushokwike, this boy, ọ na-aza gị nnọkụ, onye akụgbara ntị n'ọnụ, Ushokwike, lekwenga igbirigbo ọnụ gị ha, na mama nwere onye kụrụ gị kombo. Asị m ụba ha akpọrọ, autonomous community. Nigga na godendo. Yeah. In Anambra tigram yeah. Chineke agbago ke na Anambra in Obaha bụ tigram yeah. Ama ke branga bi form onye sheshi yoko onye in Anambra afọm ga yeah. Afọm ga yeah. Age juju nkwo na age soro to karịa ndị ọzọ. Na mama mkpọ na ala ka ị na-agba ga were dreadlock mee n'isi bịa nga afọm m yeah. Brange mega yeah. I'm a baba ego. Damn you. Bagra soluto. Branga begwam say yeah. Hey, I want to who got my what that your face. That your face. Bishop, I have moved so na another and you want to who get a white flag off. What a brand get kept or target Bianca from Sayana for. You know, make a not at the one and move and loop and wine. Na mama Miramo or Aquano. Saba me would born on knockout, Pata got in wine. And when I ran a family in Nagamon nigga. Mbayo, anyị nwekwa ndala. Ụmụnne gị dị ole? I dị 7. Enwere nke ji aṅụ goof. Gị nwere na-aṅụ goof. Na-aṅụ loud. Okay, ihe ṅụ awụ loud. Ọwụ goof anyị. Ọwụ goof. Ele ndị iche dị na loud na goof. Loud karịrị goof ka ị bịara ga agwa m na ọwụ goof. Onye nwa aja ya ara. Ke gwa m na ara dị na family unu. Damn you. Onye isi nkọka.
na ngola do ye hu ke no why you tell asagam e chesi we jibo mmadu ama say how will make by inspiration of anwu pranga bia gwam say na ngola out I will goof no problem na non close by loud way bracket one chayara my family ije string ka wo bossas Bossas kam ne ina me nwoke na nwoke ka nwanyị ide apu to the emo nwoke ka nwanyị ka na-eme so gbasara biko ese nwanyị na nwoke mba nwanyị ha ajigbakwa alụ ije agba ncha mba jima agbala ncha anyị sọrọ gị mmadụ okwu biele okwu n'isi gị mbọsọ ọ ga-adịrị gị na mma amakwa m ịmaghị enwere onye tọnda agbaburula na famili mpa gị na mmadụ mba iji akwụ ọta anyụ mamịrị kuje chukwu ekwupụta ndị ugwu na-akwụ ọta na mamịrị na paịlụ ọ dịghị enwere mgbe ị nọrọ taa gị kopụ awụọ gị chen ma ọ akpọlata gị weta garị ma mmiri ma ọ milk mbawelo mkpụrụ amụghị ọ dị ofu kọwa abụọ ofu naanị ka ọ dị ya dana abụọ na dị naanị ofu nwanne ị ga-aga labụ amụ nna ị ga-aga labụ amụ m sị m ga-aga labụ amụ ese emeghị esere amụ because one ọwụ emechaghị interview now ị ga-amụli nwa bezọn gị mara ma ị ga-amụli nwa bezọn onye nwere naanị mkpụrụ amụ ofu nnọ kwenụ ihe m kwuru so ị ga-agara m labụ mkpụrụ amụ ka amụ anya onye lauda anya adị gofu m nwa ahịa adị laad m nwa nsị ị ga-aga labụ amụ nsị gịnị m ga-aga labụ amụ good ụmụ nwaanyị ole ka ị tarala mmango takwafa a na-enwebe nke ị tụwarala ime bifo mba ị nidere ga labụ amụ na ọwa egwuregwu nna because onye nwere ofu mkpụrụ amụ amụ ya lakaga vitamin A nna ego enyela ụdị mkpu ị na-eti ebelo nga just me no kwushi okwu ike isi gịnị asị m ebelo mkpu na-eti ma nga enyo ọ just nga just mano genotype genotype m bụ AA blood group gị O positive nucleus kpọọ nọmba gị congrats 070 61 83 0086 enyi kwuchie n'okwu n'ọnụ kwuchie n'okwu ike ịkpọ amụ n'ọnụ ka ịkpọ ara n'ọnụ kwuchie n'okwu ike onye igbo ọnụ onye igbirigbe lips ya kacha mkpa amụ ya kwuchie okwu ike asị m 070 61 83 0086 ọkwa ịma na ihe agaba n'ihu akwụkwọ mba niile m gaa n'iru
Akwa mmakwa. Nga n'iru Jebe n'ilu.